Ilu Igbo buru rie naanị gị abụghị ezigbo ihe. Ọ na-abụ nta dị mma n'ụbọchị mbụ, achụcha achụkwa ọzọ. Onye ngwọrọ machagodo ọsụ, ọ gaghị apụta mgba. Ogologo nkwụ adịghị etofe na mba. Ejighị mma ekwu eyi ọchịagha egwu. Mmadụ anaghị eji n'ihi na ubi nna ya eruka ahịhịa were gbahapụ ya. Aka na-aga n'agịga ọkụ na-agakwa n'agịga ọnụ. Ewu dina n'ala dilekwa n'ọkpụkpụ ya. Dinta hụrụ ejula gbaa ya egbe, kedụzie anụ ndị ọ ga-ejide n'aka? Onye ji enyi were sie ọnya, kedu anụ ọ ga-amata? Anyụ na-egheghị n'ụzọ ọkụ, ọ gaghịzikwa eghe ọzọ. Ihe ọ masịrị gị bebe agụ iyi ọdụ, ọdụ ya ga na-akpụ n'ala.